amara otu ị nọ nwa agbọghọ ị ga-anụ onye na-abụrụ onye Igbo abịa n'obi m m ga-ahụ ịnụ onye Igbo maka na mụ na ya na-asụ ofe asụsụ achọọ m nnọọ nsogbu mana agbanyeghị na m bụ an Igbo advocate I'm not a racist nke m ji abụ a tribalist kwe ka esi ekwu ya ahụrụkwara m Afrịka n'anya nke ukwuu mana a na-asị na a na-ebu ụzọ dị mma n'ụlọ wee pụta n'ama mburu ụzọ nkwubenu nke m dozibegodu nke m wee chebe obodo ndị ọzọ mma ekwupụrụ maka ha ya mere onye obodo ọzọ kwa dị mma asị na-emekata ihe adaba o nwere ihe o mere ọ ndị isi ojii ka anyị bụ mana asị m kwuo n'obi m kịta asị gị ka onye chọrọ ịnụ masị gị onye Igbo maka anyị na-asụ ofu asụsụ abịa na ala Igbo enwelu steeti ị ga-asị na ịma like ịnụ Igbo bụ Igbo onye nna anụ bụ mmadụ adị m anụ obodo ka esi zụ ndị mmadụ dị iche iche okwu onye Anambra azụrụ na Nsụka nwa onye Nsụka azụrụ na Anambra ụmụ ya Igbo bụ ofu ihe ị ga na-achọ bụ onye isi dị mma onye mmadụ azụrụ ọfụma ezinụlọ ya dị mma ihe a na-achọ ọ bụrụ obodo nwere ihe gbasara obodo gbasara mmadụ nke na ya the 5 Eastern States Anambra Igbo Anambra Abia Enugu Ebonyi Imo enwe ihe ifiri na anyị kwesịrị ịmụtasị n'onwe anyị asị ndị Imo mụta ihe a n'aka Anambra na Anambra mụta ihe a n'aka Imo Abia mụta ihe a n'aka Ebonyi enwe ihe ọma ifiri na anyị kwesịrị inyomicha ndị ọzọ na-eme mụtasị ya n'aka ha abịa n'ala Igbo anyị ebugodo ụzọ kwụsị ikwujọsi onwe anyị ndị Igbo na-ekwujekọ onwe ha na-asị m kwuo esorokwa m ekwujọ maka onye efu m ewere m Igbo ka ofu onwe ndị na-eme ife onye Enugu ha ndị Enugu a ọkasị ndị ịma ka esi ekwunu nke ndị Ebonyi onye Ebonyi ọbụla afọ asị ndị Abakaliki Ebonyi ekewapụtara ụbọchị a etebeghị n'aka ekewapụta ebe onye isonu na Enugu mbụ ewee kewapụta Old Anambra 1991 Ebonyi so na Old Anambra Enugu Ebonyi ewe kewa ifu na ofu ka ọ bụ na ekewaghị ihe a ga-enwe ihe dịka esi onye Abakaliki ị ga-ekwe ị ga-ama na onye abụkwa onye Anambra ị ga na-enwe ụdịke ya ka m na-ekwu na ndị Igbo kwesịrị ikwuje onwe ha ị ga-eji maka ihe ọjọọ onye Enugu mere gị ị ga-asịzie ndị Enugu niile na-akpa agwa dị otu a maọbụ isi iyiri agwa onye Nnewi onye Anambra na-kpasoro gị isi ndị Anambra niile bụ onye ara maọbụ ndị Anambra bụ nka ndị akpụpụrụ ọgwụ ọrịa nwa m aga nnukwu onye Anambra nwa m enwere ụdị ihe ị ga na-agwa nwa gị bụ na ife ụdị mmadụ a ịnụọ ya na ọ dị mma Igbo bụ ofu maka ilesi anya ikpeazụ ị ga-afụ ụfọdụ ụmụ nwaanyị Anambra jere Ebonyi n'ọdị mụọ nwa ha na-azụ onye Ebonyi mana Anambra ka ha si ụfọdụ ndị Ebonyi bakwa ụfọdụ ndị Anambra gakwa Enugu ndị Enugu gbadata Anambra gaa bịa gbadata Enugu efukwa na onwe ihe dị iche na ya ofu ya onye na-achọ onye ọ ga-anya na onye ma ihe ọ na-eme ọ bụrụ obodo ka ị na-anụ daalụ na ikpeazụ enwe ya na-akpọ take your time nwere ka ọ bụ na enwe ihe anyị na-ajụrọ gị chọkwa ka ịkpatụ aka ma ọ bụ na onwe ka anyị jụ gị ịchọ ka emphasize ya ka ile emphasis ma ọ na enwe onye ịchọ akpọli that is mkpali dragon ma ọ na onwe onye eche ikene ma ndị eche ikene shout out ma ọ na enwe ndụmọdụ ịnwelụ for ndị ọbụla maọbụ onye ọbụla nke ọbụla ịchọ ime it is your time please take your time ihe m chọrọ ikwu ikpeazụ bụ ihe m chọrọ itinye bụ maka ndị be anyị na-agbanwe afa ndị ochie ha nwere dịka agbaraka Azazi Chukwuka maọbụ Azazi afa dị ha ka afọ ụka ịghọta ọ bụkwa n'afọ ụka ma n'afọ Igbo ka ọ bụ mana ọ dị ha ka nke a ka mma ihe dịka agbaraka ikwesị ịma na onwere onye ga-anọkata onwere nna ga-anọkata gụọ onwe afọ ọjọọ onwe onye na-anọkata sị ka ọ gụọ onwe afọ ọjọọ ndị be anyị ma na ihe a ga-ebutere ihe ọma o wee gụọ onwe ya afọ a ọtụtụ ndị be anyị na-agbanwe bụ amaghị ama ka ya kpọrọ ignorance ọkwe ha amadị
history ha amadị mbido ha ha wee na-agbanwe afa mana afa niile a makasị dịka agbara aka ama m ọ dịka okwu ga-eto ogologo na nkọwaba gbasara agbara aka mba gaa n'iru na kọtọrịgba ngwanụ ọ podcast ka nọ ịma ndị ochie kwetere na agbara na anyanwụ na-agakọkwanụ ihe eji edebe agbara bụkwa na ogirisi a na-edebe ebe anyanwụ si apụta ụtụtụ nwoke nwe ụlọ ha gaa ebe ogirisi dị anyị bụ na ụmụ ọwụwa anyanwụ ọkụ ya si east eje n'ogirisi ebe anya maka a na-echi ụzọ anyanwụ nye ekwu okwu ọma gbasara ezinụlọ ya na ndụ ha na ka agbara aka si wee bata o nwere mgbe o ji wee bụrụ na arụsị na-abịa emebisi ihe maọbụ pastọ abịa sị gị gbanwee n'afọ ụnụ nọọ iji nọọ ya na-ebuchi ụnụ ancestral cause nọọ anya bụ ancestral cause iji jide Naijiria gọọmenti a na-emezu ihe emezu onwe ihe gbasara afa gbasara afụfụ ndị ile anya ịfụ ka ụnụ gbanwechara ya gịnị mezie ha gbanwechara ya gịnị gbanwekwa from Nwosuto Nwachukwu gịnị gbanwezikwanụ n'ime ndụ ha ụmụ ihe a ka a na-enekwa anya ya ihe nnekwu bụ ejizina maka ụka agbanwesi ihe onwe mkpa ọ dị iji gụọ maka ya ọfụma tupu ị na-eme ihe ọbụla ị na-eme ọ bụrụ pastọ si gị isikwa pastọ ihe ọzọ m chọrọ ikwu bụ na achọrọ m ikene ndị niile na-akwado m kemgbe ma gbaa m podcast a maka ọkwa nkwado ka unu kwadokwara m taa ọkụ ya ma ndị nke m niile ahụchara m unu niile n'anya ndị ọ ga-abụ mmee vidio ejiro dị egwu atụsasịa ya ozugbo na-ekene m enwekwa m ndị Igbo be anyị na-anọ n'ọnọ ha bịa jụọ m esesi m ka ị mere agụụ adị ha gbari m ezigbo ego na-anọrọ m ji na-anọrọ m ede na-achụrọ m na-asịrọ m na-asịrọ m sarụ m ọjị ọ dị afọ m na ụmụ nwoke be anyị ọtụtụ n'ime ụmụ nwoke eji m ya wee mara ọtụtụ ụmụ nwoke be anyị bụkwanụ ndị na-akwanyere nwaanyị ugwu achọpụtara m ya ha ka dị nkọ ọ bụrụ ofu ọ bụrụ ịbụọ ha eji ọdịm egwu na-ekene onye ọbụla na-ekenekwa gba m podcast amazi m ihe ọzọ ga-ekwu daalụrị nne nwaada Igbo nwaada Chioma Adaugo anyị na-ekiri gị n'ife onyonyo ị na-achaba anyị n'anya and anyị chọkwanụ ka anyị gaa ka ụdị mmadụ gị gaa n'iru ka ọ ya lee because nwaanyị mara ife ọ bụ o jeta aka sometimes enwere ike esi wee na-ekwunyelu mmadụ ihe abaa gị n'isi ị ma afụzi the way forward ụdị mmadụ gị anyị chọọ ị na-anụ dị ịnụkwa dịkala aka a na-anụkwa maka gị ọ bụrụ na politics ọ bụrụ na education maka na ịma na I'm a married man. Marriage has limited so many women. Nghọtago enwego ndị na-emesika ike na agbọ n'ogide onye nwa ajụ oyi. For example, some of my classmates that were so strong, I'm not hearing about them. Onye Joe say she's married. I say, hey, na marriage is it a job? She's married. Onya bo ihe na ajụ gị. How is she doing? Like at least ka na anụ n'ụzọ onye ọ bụ na amapụtasị n'iru akwụkwọ enwe ndị nwe ike n'ogide n'ihe na news asị na onye adela akwụkwọ win enwe na isi ịma na onye afọ ka na-enye nsogbu ebe ọ nọ so dị mmadụ gị anyị achọkwa ka anyụọ mba biko aka ekpuchi ọnwa biko ọ ga-abụ enwe onye ngị na chọọ ime nya bụkọrọ onye ga-akwado gị ka ịpụtakwa ife maka na ebe a na-eje katekwala aka ndị kwuru okwu si na ife agba n'ụzọ eteka so daalụrị nne kiso ya ka ị bịa n'ụlọ at least onye na-ekiri gị ọ na-asị kekwa anyanwụ mụ na ya nọ otu a ọkụ si acha n'iru gị at least epost onye anya sị onye kwa bụ onye ọcha ewo afọ Adaugo Chioma
Mekwano ka mma n'ime ya. Ị ga-ama mma. Ị ga-ama mma. Ị na-afụ ndị nke anyị na-etinye ka o si adị. I dey particular with quality. Maka na anyị chọọ ka ife bụna gbasara Igbo ka ya ala ebe ife dị inferior. Sometimes ifu film Igbo ihe eji amụ ya bụ na ọ dị inferior. Ọ bụ na edero subtitle anyhow esenye anyhow asị nọ maka na mba mana nke anyị nwa anyị chọọ a na-ekwu maka ndị oyibo a na-ekwu maka nke Igbo a na-compare efe Igbo na the same platform. Thank you very much for coming. We appreciate you. Jisike. Ndị be anyị ebe a ka anyị ga-eweta na nchịkọta n'oge gbam tata. Anyị na-ekenekwa ndị na-akwanyete anyị ha anyị na-eme bụ ndị Pine Leaf Estate and Properties Limited, ndị na-ele ụlọ na-ele anyị gbasiri ike. Afa m ka bụkwa Dr. Chijioke Igwendụ Odogwu ya mbaba ezigbo onye Aba. Anyị na-ekene Ada Osumenyi bịa nọnyela anyị tata bụ Chioma Adugo. Ndị be anyị ngwanụ ka anyị fụnụ ụbọchị ọzọ ka ọ dịnụ udo. Ị nwere akọ pụrụ iche ịchọ ka ụwa nọ. Ị nwere ife dị n'obi ịchọ ikwu gbam. Ị nwere ife dị omimi ịchọ ka onye ọbụla malụ. O nwere akala aka izolo ezo ịchọ ka ụwa fụ na inwe passion for. Bịa na gbam ka ụwa nụ ọnụ iyi. Ị nwere business ịchọ ịkwụnye n'ọkụ. O nwere product ịchọ ka o soro na gbam. Ịchọ ka ife ị na-ele ife ị na-eme na-aga as viral as gbam. We are here for you. Contact the number on your screen. Ka anyị kwụnye n'ọkụ ka ịfụ na ọ na-eme. Ada Amụaka. Gbam is the biggest Igbo interview in the world. Come and find out for yourself. Today we have a guest in the house, a young man that has taken the act of comedy skits into another level. I only remember the time of Akejideachi. Let's welcome all the way from Newich. It's both Igbo. Onye bụ na na-eme comedy ọkọtọsịa dị iru. Ọ na-eme the comedy ọ dịka ọ na-ebe akwa. Let's welcome for the first time on Gbam, Mr. Elite Bobo. Elite Bobo, nọ na Gbam. Our job here on Gbam is to highlight and spotlight one in MSC. We saw your trending video. You told me why you been out. I don't laugh too much. Elite, welcome to Gbam. In a more for enwe ka esi anabata ndị ọbịa anyị na Gbam. Ndị ọbịa anyị bụ ife mela ji wee nọdụ na Gbam tata. So ndị ọbịa anyị bụ ndị nze na ndị ọzọ. Enwe ka esi anabata ndị ọbịa anyị. Ka nnọdụ ya.
gbam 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 ndị be anyị maka esi eme ya n'oge gbam ụmụ ebe anyị nọ ebe a na-akpọtala ụlọ ndị ọdị ka ọ dị anyị ndị nwere ọnụ eji ekwu okwu ndị nwere ike iji ana the big talkers ọ bụrụ na ị nwere obi etiekwa n'arụ ibi n'oge mik mọbọdị ebe a ka na-ewetara ụnụ ife dị anya ife dị omume ife bụ n'ọya n'osi ele ka ọ dị ebe a ka anyị na-ekwu ya ọ daa gbam maka na ọ bụla dara gbam ime ọ bụrụ gbam afọ mbụ Chijioke Igwe Ndụ odogwu ugwu ya mba bụ ezigbote onye Aba tata anyị nwere nwa amadi na-enye anyị obi anwụrị na soshal midia nwa amadi na-akpọfe anyị nwa amadi bụ n'ivu kọntentị ya iru ọchị akpa anyị iru ọchị na-akpakwa anyị na one or two things ka anabata n'ụwa Elite Bobo na gbam Elite kefe na-eme nọ na gbam nọ na gbam ife ị na-eme dị anyị mma ị na-eme ọfụma dịka anyị si eme na gbam anyị na-akwanyite ndị be anyị na-eme ọfụma maka na gbam bụ nke a bụ nke anyị kọwara anyị kedu onye bụ Elite Bobo ganiro afọ m bụ Chukwu Chukwu Omemgbe Oji onye ọ dị n'aka CEO so abụghị Nnewi chi Nnewi Ana-Edo go ahead kedu ebe amụ Elite Bobo kedu ebe oto kedu ogbe ito kedu ebe ga primary school secondary school university ọbụla ga university okay so amụ m na Nnewi nto na Nnewi buo na Nnewi so secondary school m ga St. Patrick's Nnewi primary school Nnewi Divine Favor like all my whole life na Nnewi so osgeli na aka bido mbezi ife anakata nga pụọ but ife nto as na Nnewi Ana-Edo karị ho Nnewi ngwụla akwụkwọ Nnewi Ana-Edo ebe a kpọ ngwụla nwere ebe ọzọ so Nnewi everything Nnewi enwere university na boskwa ya ngo mba isi na everything bụ Nnewi ka ọ na boskwa ya ngo ịgara mahadum aga m na Nnewi ka m na-ekwu na ka ị ga mahadum Owerri Futo, I'm on Futo, I'm currently talking to you now. Okay. Can you go na Futo? I'm year 2. I'm on the electrical engineering can go na Futo. Electrical engineering. Yes. Okay, year 2. Yes, year 2 can. Kedu kando de konye to na Nnewi almost all his life having in Nnewi. Kedu kando de growing up there and as well Nnewi to na Nnewi. Kibezo kupo na Nnewi amaka one ano inwe sense eji bi na Nnewi because so inwe uche mambi Nnewi ihe uche ebi na Nnewi aka na akwu no ana ahụ uche so growing up there was actually first of all fun the fun because Nnewi were a lot of fun thing around but if I did there na Nnewi ibulu Nnewi biri Nnewi for diko na this ibulu onye Ana-Edo bili Ana-Edo na-achịkwa ya na Ana-Edo Nnewi ọsọsọ na iwu onye mba na Nnewi mana once ibi Nnewi onye Nnewi biri na Nnewi ka ị na-adị ya sọsọ na izume okolobịa maka Nnewi ome ka anyị si eme nke anyị Nnewi fa believe nwanne m pụọ jee chụta like nwanne m pụọ jee chụta kama ọ ga-aka ego kama ọ ga-ahịa ọsị ya kụta so ka ba anyị dị and dị mana during of that time kụta anyị mazi the obstacles and the challenges and everything onye ka ndị Nnewi ji enwe obi and onye ka ego anyị ji alas maka anyị na-ata gị ezigbo ahụfụ anyị na-agara ndị the roots